oge rugbo mgbe ekwensu ji aba n'onu n'ọnwụ o lejigokwa n'uru ebe na ba ya dịka ndị ala bi masịrị ya ada agba asịsa gbana family mmadụ na amụ na ama anyị agba nke anyị biko ọ karịgo bye bye amụrụ abịa mere onye ọbụla aka nkụchasị ihe toye nwere ife anyị na-afụ na ikwuru ịgba enyere ya scholarship ọrịa dị ibe nekwa m akwụ ihe gụrụ akwụkwọ bụ 2 days onye afọ kịta enyere scholarship n'itiri o ji plane jee si na oyi na-atụ natakwa ihe ka ọ kọrọ ego nke a na ihe nwere isi onye ọbụ emeje mana ogbere ma mgbu ede dị nsị ka lapụ ya mana amago nọ ife mere eme ọ ife aka mmelu nenu m nwara ka m na-ele n'ụzọ kwụ ọtọ kemgbe dị isi ebe lekazi na nwere ala ndị police case ebe lụrụ ya na station CID Ọka ebe lụrụ ya na nke Enugu mụ na ndị nga m na nwere polisi mụ na ya mara ọ mesikwa marụ ndị nga ndị a na-akpọ president na nga na ka anya na fadị achọ biko nwanne m ma adịtara ebe ahụ enwe nke n'obodo oyibo sendela anyị ego 7 million ka ọ sende wee sị achọ man of God ya ebe ocha na nzata na be anyị na cleansing ya bụ ihe mbezi na spiritual warfare ọ ife gwara anyị ọ ife mbezi na kebe bụ ndị ba anyị ọrụ na nke ndị ihe na nke ihe bịawanụ onye anyị ka ebe n'ufe my brother nke okwuchi anya ka chere anyị na be chere anyị chere anyị anya man of God we nwa na-aga na ya nefigbo nna we nwa na-aga na ọ na-agba we je baba anyị ka na-je imo bi na-aja chere nunu na ọga anyị ogini kwanu pastor n'anya pastor biano de kekere ifo ka ebu problem kemi na-aga imo ba anyị we nwa na-aga kwa ma kpọwụ unu ana price ito nwana no million isa na apụ ya ọkụ imo bi na-aja bịa kedu ifo kedu your problem kedu ifo ana bụ ogo agwa wakpo oku labe wi na-aja ife akịta problem anyị oge rugbo mgbe ekwensu ji aba n'olu n'ọnwụ o lejigokwa n'uru mgbe ekwensu ji aba n'olu nwoke ntụ nka ọ ife akịta na-eme anyị ejeje ana ife etu a ka ọ dị ebe a for ever and ever na-apụsa anwụrụ mmiri na-ezo na-amụ ya bụfọrọ onwu ọkụ abụghị man of God eto nke ebe nwa na onye mechasa ọgbọ yaba na ịdị otu dị n'ebe a nke a bịa last 2 months ebe a ka ọ na-esi abụghị gọọmenti bịa bụpụ ịdị otu mana believe na asị gị nwe okwukwe dịka mustard seed okwukwe gị tapụta na arụ ya dịka esi dị na akwụkwọ dọba igwe iji isi ya na ama okwu nkiri asị gị those that abụkịrị ihe na-akwụ nyere ebute ka ọ na-akị ya dị na sinsi otu a ka ọ dị etu a kịta ekwensu adịghị na mma I cancel you I ban you kedu ka iso ya dụ azụ nwoke m ya bụ nnukwu ọgwụ biskit ka mgbe ọka ebe ata n'efi na-ekwubere ego ka akwụ ya ọrọsi 7 million ị na-asị na ihe adịkwa nnukwu ọgwụ ọ na obere ọgwụ ka ọbụrụ obere ọgwụ butu onye nụ ị na-ene ọgwụ na-ene ịdị na-edi na anyị ma nke ị na-eme ya gburu onye nne gburu ịdị ọtụ ọnwụ ka ọnwụ Jizọs kedu ifo ya bụ nnukwu ọgwụ ọ bụ obere ọgwụ ka kpọọ ka ibu 7 million ya nna onye akpụkọ ọba aka na ogene nwekwe onye mmadụ adịkwa onye n'ime o a nọ ba akịta with man of God ahụ nwa sị na nye 7 million eweta na osere nwa na-adụ Hallelujah. Onye very stupid onye amara ife